IPOB. One big family. IPOB. One big family. Honorable one. Honorable one. God bless Biafra. Yes. God bless all the good principal officers. Bless IPOB worldwide. We are live and direct here in St. Joseph Parish, MNM. And by special grace of God, today is a happy day. Yes. We are here to show solidarity to our beloved brother, Mazi Obey. So today is a happy day, a wedding day to our beloved brother and his wife. We say, may Almighty God bless their marriage. IPOB. One big family. IPOB. One big family. Ikwele na Biafra. Biafra, Biafra. Ikwele na Biafra. Wele mo vakanelu. Ikwele na Biafra. Biafra, Biafra. Ikwele na Biafra. Wele mo vakanelu. Ikwele na Biafra. Biafra, Biafra. Ikwele na Biafra. Wele mo vakanelu. Ikwele na Biafra. Biafra, Biafra. Ikwele na Biafra. Wele mo vakanelu. Ikwele na Biafra, Biafra, Biafra. Ikwele na Biafra, wele mo vakagenu. Onye anyị Biafra nwantị ntụ oge anyị mere ya ka ọ dị mma. Onye anyị Biafra nwantị ntụ oge. Enyi anyị Biafra nwantị ntụ oge anyị eme ya ka London. Enyi anyị Biafra nwantị ntụ oge. Na biko. Enyi anyị Biafra nwantị ntụ oge. Ebube nna biko. Na biko. Enyi anyị Biafra nwantị ntụ oge. Adomina, domina. Adomina, Adomina, Adomina. Holy, holy, holy. Nnamdi Kanu is another savior. Holy, holy. Holy, holy, holy. Nnamdi Kanu is another savior. Holy, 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 holy. Nnamdi Kanu is another savior. IPOB. IPOB. One big family. IPOB. One big family. One big family. IPOB. Yes. Tata bụ ụbọchị nke ọma Chukwu okike abịa amasịla ihe ga-eme. Anyị na-ekene ndị IPOB na-ekenesighị ike na-ekene ana Biafra. Na-asị okwu onye ji bịa nke ọma ka ọ ga-eji wee nọ. Chukwu okike abịa. Ekwere m nkwa kwesie ya ike otu a mbụ Obeyi Joseph, State Parade Commandant, bụrụ Enugu East Assistant SO. Ekwe m nkwa na m ga-arụrụ Biafra ọrụ n'iche ike. Ma ndị imi ma ndị ọjọọ ma ndị anya ụfụ ma ihe ọbụla ha ga-ewere ala zero mmiri. Ihe ọbụla ndị Biafra kwuru m ga na-eme ya. Ndị ekenekwe Nnamdi Kanu onye kpọlitere anyị ọnọdụ tata. Na-ekenekwe steeti kọmanda nke ka nọ n'ụzọ. Na-ekenekwe Don Prince Sunday Master ga-ejitere ya. St. Teresa Catholic Church, St. Joseph Catholic Church, and the Reverend and Catechist. 2020 IPOB. Done.